Ndalụkwa ndị ọma na-ege ntị. Ekene m nwoke, kene nwaanyị, wee sị ndụ mmiri ndụ azụ. Asị m mmiri ata na m azụ anwụ na nkonye chiri nyazi elu. Ndị be anyị, achọrọ m ka unu were anya unu wee kirie ife onyonyo anụwa. Unu kilichee nye, then ijuzi onwe gị ese. Ndị dibịa ọdịnala, mma akpọ ha ndị dibịa ọdịnala, ndị dibịa anụwa sị na ha na-agụ ọgwụ, na ndị pastọ anụwa sị na ha na-eme miracle. Kedu ife kpata ha ji ewere all these things wee na-edeceive anyị, wee na-edeceive ụmụazị Igbo, wee na-emebisi ife niile anyị na-eme? Ese ka nche ka unu jụọ. Omenala anyị na-anazi n'ike n'ike. Ọ kakwa mma ka this Reverend Father mmele expose of all these fake ike dibias and the fake things naga. Most of these dibias enwere onye kpa ike. Ọ bụrụ na ị mara ihe bụ nature, ọ ga-afịa arụ ka mmadụ wọrịa gị. Achọrọ m igbu ọtụtụ oge watch ife onyonyo anụ a ma send erie ndị nke ahụ nghọta na-enwere ihe dịka magic and all those things. Enwere ọgwụ mana send watch go ife onyonyo a ka ịgwa m ihe ịghọta anya. Wee sịkwa this Reverend Father ọ na-eji wee expose akwa ọkụkọ tiwere akị, ọ na-eji ewu akwa ọkụkọ tiwe akị and the other things. Biko kwa achọkwa m ka inye aka wee expose kwa the fake miracles ndị pastor na ndị Reverend Fathers na-eme. Ọ ga-enyekwa aka iji wee hiluo ala Igbo, wee sapekwa ndị ya utu anya. Daalụnụ ka anyị nene ya bụ ife onyonyo. Akwa na-etiwe akị. Watch it very well. Are you seeing it clearly? Are you seeing it clearly? Akwa. Okay. This thing need prayer. Need more. They want to do it. I can send my children, my kids to do it. It's just for you to know the secrets. The Bible says my people are perishing because of lack of wisdom. You will see it. Watch the working. I keep it. Look at it. Are you seeing it very well? Are you seeing it? Are you seeing it? Are you seeing it? Watch very well. Well done, my brother. Watch very well. Are you seeing clearly? Okay. It's a very simple thing. They give one guy, those who don't know the secret of this egg, get check one, get check here, this akia 100, it's just for you to know the model of egg. Or egg, or a pork or you. Look at it. This Master Key family. Today being Sunday morning, wherever you are, we invite you. God wants to expose hidden secrets. Many things agent manipulate your life, getting over power. It's not power. That never la hanky will it's not power. I want you to come and see God in reality today. We invite you in our service starting by 9 a.m. here as Nazi number 3 bus stop, Heavenly Conventional Church, Master Key family. Over the egg. So get with time, I can give you as your